Assembly was the nature aquina. Can you ya na-akụziri unu taa anyị nwa bụ ọgwụ na-agwọ ịba nke ndị bekee na-akpọ malaria na typhoid. Ọ bụrụ na ị na-enwe ịba na-arị ya, ịba ọcha n'anya, ịba ị na-agụ ya, ịgwọcha ọfụtakwa ọ dịka gasị na na-alụlụ ọrụ ka nkụziri ị ga-eme taa. Ihe bụ ijisi abụ ya bụ ijisi ọ na-adị n'ọma agụ na-adịkwa n'ụlọ ọ na-amị mkpụrụ. Ijisi iweta ijisi weta nwa akwụ agụ nwa akwụ agụ nke weta dogoyaro weta oroma nkịlịsị nke ndị bekee na-akpọ lime, weta akwụkwọ pọpọ weta pọpọ na-achara acha nke katawụla aka na mbetọchara acha, weta akwụkwọ unere ọ bụrụ na ịfụ lemongrass iti egwu unu ma ọ bụrụ na ịfụ ya ndị a oke so kedu ị ga-eme maka ịba na-ekwela ụna a na-agwọ okwechi ime ọma nna weta ijisi anya mmiri ya weta nwa akwa agụ ahịa nwa akwa agụ sachasị enyi ike ya weta ya site anya mmiri sachasị anya mmiri bịakwa ya n'ite ị na-aghọta akwụkwọ joko bulie bulichenu saa anya mmiri sachapụcha atịtị ihe na-adị ya bịakwa ya n'ite weta akwụkwọ ọkwụrụ anya mmiri bịakwa ya n'ite ị na-aghọta weta ọkwụrụ nke na-achara acha bulisi anya saa anya mmiri bịakwa ya weta oroma nkịlịsị saa anya mmiri dowesi anya edowe ya si anya ma nke chara acha ma nke na-achara acha ya bụrụ oroma nkịlịsị ya si anya ọ bụ na ịfụ lemongrass tinyekwa olie gịnị ka ị ga-eme egbe anya mmiri dị shọ na mmiri wili enu ya anyị na-eme maka ịba na-ekwela ụna ikpuchie ya. Ọ bụ na ị chọọ isie n'ọkụ sie n'ọkụ ike ọsụọ ọsụcha ejedisi ọjụọ oyi ụtụtụ ịgbalị ofu kọpụ nwụọ abalị ịgbalị ofu kọpụ nwụọ bifo nwụọ ọnya ụbọchị na-atọ na ịnọ ị ga-afụ na ebe anwa ga-agba ọsọ. Ọ bụrụ na ị chọrọ isie n'ọkụ ịgbacha ya mmiri ọna buli ejedese ofu ebe n'ụsọ
mkpụrụ ụbọchị na-atọ ma ọ bụ ịnọ ma ọ bụ ise ọ dee elu enwebịa ị ga-afụ na ịba ahụ ga-agba ọsọ gala akwụkwọ ihe dị ka ịba na-arụ gị ọzọ ọ na-eshikwa ishi and ị na-aṅụ ya were na-awụ arụ na-agbachikwu mmiri ahụ ị na-aṅụ ya were na-awụ arụ gbaa mbọ na ije na-awụ arụ ụtụtụ gbaa mbọ na ije na-awụ arụ n'aṅasị gbaa mbọ na ije na ị na-aṅụ ya n'ụtụtụ na-aṅụ ya n'aṅasị ngwa laikizia shia kọmentị ya ụmụnne anyị ndị nọ wee fụ na ihe ndị Igbo nwere na bebe na-arụ ọrụ na ọ bụla Igbo bụ na ọ bụ ọgwụ nwa bekee ihe aja agwọ ya na ndị Igbo na okwuchukwu ọgwụ mgbọrọgwụ na mkpa agwọ agwọ ya ekene m